the private jet ibe ya gbawa o. Ọzụbile private jet ibe ya gbawa hụ adị like this. And now I'm not thinking with my thinking faculty, say, what if this man zụọ private jet? After all, so some of you nwere ike ịṅụ kabad. Some of you nwere ike ịṅụ kabad. Igbo bụ Igbo, ekenekwa m ụnụ. Biko, asị m ka m were ohere na wee kene Skibo Alaji Mgbo, Skibo Alaji Mgbo ome mgbe oji nna e video anụ nwere ime ekpo ọkụ n'ọnụ. Thank you very much na this video anụ ime, because na amarọ m ihe a ya akpọzi ihe nke a na anya bụ ihe adịna too much, because ma ndị na-achọ ka ndị na-achọ public, kedu ka esi asụ ya n'oyibo, ndị na-achọ public sympathy na ndị na-eme ihe dị ya agwago m ndị mmadụ ihe anụ a na-eme live na Facebook adịkwa dịkwa iche na live from reality. Maka ndị na-asị m dee dee chọọ ọrụ, biko, na akwa shop m ka m nọ, akwa shop m ka m nọ. Unu na-emekwa ebe unu na-eme, akwa shop m ka m nọ. So biko, nudo dodo asọmkwu nene ihe Skibo Alaji Mgbọ mee and ihe okwu, because na ọ bụrụ na nwanne anyị nwoke dị eje zụọ private jet, amazi m ka ihe ka onu ya adị ndị mmadụ kịta. Mana ọnụ ọbụla o si na adị, anyị na-eweta elu na news na ikem na ikem mana aghọta onwekwa ka o si dị ebe ọbụla anyị na anyị na-ewetali ya unu ka ọ dị na mgbe ọzọ. N'ebe anyị kenecha m onye ọbụla. Gere m ntị, hụ ewu Skibo Alaji Mgba omemgbe oji nwatakịrị mpaghara amụ ya wụ Mbaise kweni ezinidetubepere pazil. Asị m na ofu onye onye o mere amara na ife atọk before m ekwu okwe n'okwu kweni m ejigodi dọshani wọta kweni vudo okwe kọsi hụ ewu iwe wuhe ewewe m ni eji m iwe fra a minute. Bukoni, enwere ajụjụ m sị m ajụọkwanị unu. Si Ebuka Obi enweghị ike ịṅụ mmiri otu m ji ṅụọ mmiri gbọtara unu rọba. Unu si Ebuka Obi enweghị ike ịṅụ mmiri gbọtara unu rọba. Ọzụbile the private jet ibe ya gbawa hụ adị like this. Ọgbọbe the private jet hụ adị like this. What of ọzọ private jet unu ji wụrụ ndị nwoke ma wụrụ nwaanyị na adashịrị? Why can't you people allow this young man to be? Check ekweni in the history of ihe niile gbawa Ebuka Obi mgba, ọkwa his own brothers. Ahụbile m onye ugwu, ahụbile m onye ofe mmanụ. Check ekwe in the history of ihe niile gbawa ya mgbakweni, akwụkwọ ụmụnne kie, ọwụ ụmụnne kie, his own brothers, his own sisters, sụọkwa otu asụsụ enyi ọ sụwa. Ebuka Obi nwunye m, asị m ha ha sụrụ ihe amụla elu amụla ala dịka ihe la amụta amụta. You have not scammed me before. Always he scam m wee him laugh up and kpọọ gị a scammer in this blue app. Since you have not scammed me, you have not, you have never do arrange to me, I will never come out and call you onye arrange unless you do it to me. Now I challenge you people, bring any evidence that Ebuka Obi have scammed you before. I'm the first person na-ekwu ya ni on social media. No evidence. Ịnụrụ sị ndị ọzọ, as a blogger, as a content creator, ịnụrụ sị ndị ọzọ kpo kpo Ebuka Obi n'ọnụ, o mejọbile gị, ọ scam tụbile gị, ifuruli ya dish. Ebuka Obi is a scammer, Ebuka Obi is arrange. Have he scammed you before? Let me ask you a question. The answer is no. Can't you people create content without tarnishing somebody's image, without looking for a way to bring a brother down? Ọzụbile the private jet ibe ya gbawa o. Ọzụbile private jet ibe ya gbawa hụ adị like this. And now I'm not thinking with my thinking faculty, say, what if this man zụọ private jet? After all, so some of you nwere ike ịṅụ kabad. Some of you nwere ike ịṅụ kabad. Ebuka nwunye m, ha ọsọ ihe amụla elu amụla ala. Skibo Alaji mgbe ome mgbe o ji sịkwanị sị adịghị ka ihe la amụta amụta onye la adịghị ovu adịghị ọla akụwakwanị. Ịghọtala nwunye? So vuduo.